Nnọọ n'ihe ọmụmụ nke ụbọchị tata, abụ m Adaora Onyekelu. N'ụbọchị tata, aga m akụziri gị iwu ndabanyere ụda ume. Gịnị bụ iwu ndabanyere ụda ume? Iwu ndabanyere ụda ume bụ iwu na-egosi mgbochi ume ndị na-eso nyiri ụda ume na mgbochi ume ndị na-eso nyiri ụda ume. Ihe nke a pụtara bụ na mgbochi ume ndị na-eso nyiri ụda ume dị iche na mgbochi ume ndị na-eso nyiri ụda ume. Mgbochi ume ndị na-eso nyiri ụda ume dị itoolu. Ha bụ ndị a: b, mba, gbe, mgba, kp, mkpa, m, mma, p, mpe, f, mfe, v, mvọ, we, mwepụ, yi, nyocha. Mgbochi ume ndị na-eso nyiri ụda ume dị iri na itoolu. Ha bụ ndị a: ch, ncha, d, ndụ, g, nga, gh, nghọta, gwe, ngwọ, h, nha, j, nje, k, nka, kwe, nkwado, l, nranye, n, nne, ṅ, nṅomi, nwe, nnwale, ny, nnyocha, r, nracha, s, nsọ, sh, nshi, ts, ntị, z, nze. Daalụ maka isonyere m n'ụbọchị nke tata. Ka ọ dị ụbọchị ọzọ. Ka emesịanụ.